I'll carry it. All right, good morning. Good morning. Good morning. Good morning, sir. When you got to rest, I knew I post. Yeah. Hey. Good woman born good children. Fine woman born five children. This is your brother. They come here already. But this one, what is this one? What is it? Now breast, now mama breast. You know, so when woman come up breast, the breast they fall. But if you put the breast together, the breast. Easy. Okay. No worries.
Every day can I every day. Keep a can you understand? Then and when blocking does if you are only about how much only about how they walk in the block and about how much they will do. Moon away visit time. We have people say then one stop war at these things there. Hey, this is not what they call the vision. What do you go when you're not accepting? So now, Querer bunu mal, quer bunu mal.
ị nwere ike kwụsị ebe a Apple 143. Kera ji vaccine te.
Unu nwere iji wee mee fed otu a. Onye ọbụla chọrọ ịfụ mama before ekpuchie ya, ihe a bụ ofere iji wee mee ihe dị otu a. Domasiana neba dobiana nkiti. Makilia ka isite na ntụkwasị obi nwere na Chineke onye ndu kpere ya ka o welite ya na ndị nsọ nzuzo oke nna nke dị onye nwere ike n'ebe ọnwụ dị ma nyekwa anyị mmeri site na mbilite ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst. Kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke gbara eluigwe ka ụwa ghara imeri anyị, eze eluigwe ghara ifunarị anyị, ma ka okwukwe anyị dịgide na ọkpara gị nọ onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na onye nwe anyị na onye nzọpụta anyị. Edebe Chineke iru mgbe niile ọnụ n'aka gị, n'ihi nke a agaghị m ada. Ị ga-arapụ mkpụrụ obi n'ọkụ ala mmụọ, ị gaghị ekwe ka onye nsọ gị hie ure ure. Jesus dị ndụ gị ọnwụ epụghị ime ka ị tụọ egwu. Jesus dị ndụ gị niile epụghị ime ka ị bụrụ
napụta m na-adị ndụ na ọ ga-ebilikwa ọtọ n'elu aja n'ikpeazụ. Na ma ọ bụla masị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na m ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Jizọs dị ndụ ruo ugbu a. Ọnwụ bụ ọnụ ụzọ nke ndụ ka ga-ewepụ egwu ha mgbe anyị na-agabiga ụzọ ya. Haleluya. Na anyị nwụrụ anwụ anyị bụ nke onye nwanyị n'ihi ihe Kraịst ji nwa dịkwa n'ọzọ bụ nke a ka o wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. Jizọs dị ndụ anyị nwere ihe ọbụla pụọ n'ime ya. Jehova nyere, Jehova anarawokwa, ka aha Jehova bụrụ ihe a gọziri agọzi. Jizọs dị ndụ enwere oche eze niile nye ya bụrụ the program age you only trying to find out the hymn Apollo or Dinia you follow the program is totally different from the program we are using. They are maybe it's for the printer. He printed the old liturgy for them instead of the new liturgy and they use. So how about an where can rhyme with Ifan and people be with us on the printer. So be cool. Some for this service, some appointed for this service, some number 9, some number 9. You reiterate it. You can go and give a right, no bonny land. Tom, Augu, about the trip, wow, Nelu, Wadum, Madubi. Bona Senam baby, Rem baby, Gilwegi, Buchinek. In a make a madlaga chinaja. Iwe si laghachi ụmụ mmadụ n'ogiri n'anya gị dịka ụnyaahụ mgbe ọ na-aga na dịka otu nche na-abalị eto ụtụtụ ọ na-agbawa ụzarị na-etokwa eto n'anyasị a na-ebipụ o wee kpọnwụ n'ihi na emegbu ka anyị kwụsịa n'igwe gị ọ bụkwa n'ọnụ maka ike emegwuru ka anyị maa jijiji niile anyị n'iru gị idogo mmehie anyị n'izo n'ihe nke iru gị n'ihi na ụbọchị anyị niile agawo n'ime nrubiga oke nke iwe gị anyị emegbu ka arọ niile anyị gwụsịa dịka otu mee ọ bụrụ na ha site n'ịdị ike anyị ruo ọbara anọ otu ọ dị nga ha bụ naanị idobe onwe ha n'ọlụ ka ụbọchị niile si dị iwedawuru anyị n'ala n'ime ha na dịka si dị nke anyị hụwuru ihe ọjọọ n'ime ha gwa ka ahụ ịma mma gị na-arụ ụmụ mmadụ ka anyị si ka ndị ụtọ nke onye nwe anyị bụ Chineke anyị dịkwasị anyị imekwa ka ọlụ aka anyị guzosie ike anyị ọlụ aka anyị mee ka o guzosie ike Diggy
ịnọdụ ala maka ihe ọgụgụ nke Pọl onye ozi degara ndị Tesalonaịka isi nke 4 malite ego n'amaokwu nke 13. The lesson is taken from Paul's epistle to First Paul epistle to Thessalonians chapter 4, reading from verse 13. Ma anyị achọghị ka unu ghara ịmara ihe banyere ndị dara n'ụra ọnwụ ụmụnna anyị, ka o wee ghara ewuta unu, ọbụna dịka ọ na-ewuta ndị fọdụrụ, ndị na-enweghị olileanya. N'ihi na asị na anyị kwere na Jizọs nwụrụ, sịkwa na ọnwụ bilie, otu a ndị emere ka ha daa n'ụra ọnwụ site n'aka Jizọs, ọ bụ ndị a ka Chineke ga-ekuru ka ha so ya bịa. Dara n'ụra ọnwụ ụzọ ma ọlị, n'ihi na onye nwe anyị onwe ya ga-ewere oke ikpo oku, were olu isi mmụọ ozi, werekwa opi nke Chineke si n'eluigwe rịdata. Ndị nwụrụ n'ime Kraịst ga-ebukwa ụzọ si n'ọnwụ bilie. Mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọ n'igwe ojii izute onye nwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na onye nwe anyị ga-anọ kwa mgbe niile. Ya mere, werenụ okwu ndị ha na-akasịrịta ibe unu obi. Nke a bụ okwu onye nwe anyị. Jesus bụ ezi enyi anyị. Page 9 na the service program. Ịgwa Chineke ihe dum n'ekpere bụ okuru, n'ihi na ya gwaghị Chineke ihe niile n'ekpere. Ma ihe mwụta dị nso obi anyị ghara mmiri gwa Chineke n'ekpere. Ha bụ mmadụ na-enweghị ike, ndị oke ibu na anyị bụ. Jizọs bụ ebe mgbaba anyị, gwa Chineke n'ekpere. Ndị enyi gị arapụwo gị, gwa Chineke n'ekpere. Ọ ga-ekoro gị n'aka ya, ga-enwekasị obi. Ka ekpere Chineke wee ka ndị niile azọpụtara site n'ọnwụ na mbilite n'ọnwụ nke Kraịst nwa n'ebe mmehie dị, bilikwa baa na ndụ ọhụụ, ka ha sitekwa na amara gị gafee ọnụ ụzọ ọnwụ baa n'ọṅụ nke mbilite n'ọnwụ. Kwe ka ya onwe anyị bụ ndị nọ n'ije n'ụwa nke a, ndị na-agakwa n'okwukwe, ka mmụọ nsọ gị na-edu anyị n'ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Nye ndị nke gị mgbaghara mmehie n'udo, ka e wee sachapụ anyị njọ anyị, anyị ewee fee gị n'obi umeala. Nke ịhụnanya gị nyere anyị aka anyị na-arịọ gị n'ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwere nwee nkwa ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmehie, na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Nye anyị amara ka anyị ranye nwanne anyị nwanyị Charity n'aka ịhụnanya gị na-adịgide mgbe niile,
nara n'aka ebere gị cheta ya dịka amara ị na-emere ụmụ gị si dị wee ka site n'ịgbawanye gị n'ịhụ gị n'anya ka anyị wee na-eto gị site n'ike baa n'ike n'ime ịdị ndụ iji ozi zuru obi amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dị anyị niile ugbu a na mgbe niile. Biko anyị na-arịọ ezinụlọ ndị be Mama Charity ka ha pụta sonye n'ofufe nro were kanopi ha kele oke mgbakeri ala ebe edu were kanopi kwado nwaanyị maka ịnụ okwu Chineke. Page 8 of this service program nke Let Me Charity, page 8, album number 13. Aha Jesus dị ọkụ ụtọ. Aha Jesus dị ọkụ ụtọ na ntị onye kwere, ọ na-akasị ya n'ahụ, na-achụpụ egwu ya, na-agwọ ọrịa mkpụrụ obi, na-ajụrụ obi nsogbu. Ọ bụrụ ike onye agụ na-enye izu ike, nkume ebe ọnụ ụlọ, ọta n'ebe gbaba, ụlọ akụ dị mgbe niile, jupụta na mara. Obi njikere ike adị, echiche m jụrụ oyi, ma mgbe m ga-ahụ gị ka isi dị, na-aghaghị itozu gị. Anyị na-ekele gị Chineke anyị, gị Chukwu mere ka ụbọchị nke taata ka ọ dị. Ọ bụ na mmasị gị ka anyị ji wee nọrọ n'ebe a. Nyere anyị aka Chukwu ka anyị n'okwu gị, okwu ahụ nke ga-eduba anyị na ndụ ebi ebi. Anyị na-adọrọ ike na mbara nke eluigwe megide ka arabụ mmụọ ọbụla nke ga-eweta obi etiri, mmụọ ga-akpọchi obi anyị na anyị aka ha n'okwu a. Chukwu biko were ike gị na ọbara gị fesa n'ebe a na mgbawa ka okwu gị wee daa n'ezie na ahụ, n'ezie aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Eluigwe dị ire ebe anyị na-ana, eluigwe dị ire, eluigwe dị ire. Achọrọ m ka a na-akụ aka ebe anyị na-ana, ebe anyị na-ana, ebe anyị na-ala, ebe anyị na-ala, ebe anyị na-ala, eluigwe dị ire, eluigwe dị ire, oh eluigwe dị ire, ebe anyị na-ala, ebe anyị na-ala, oh eluigwe dị ire, oh eluigwe dị ire, oh eluigwe dị ire, ebe anyị na-ala, ebe anyị na-ala, ebe anyị na-ala. Amen. Amen. Achọrọ m ikele nna anyị Achịdịkị mbụ onye nyere m ohere ịnọ n'ebe a wee gwa anyị okwu Chineke, na-ekelekwu nna anyị the parish priest nke St. Matthias
Chukwu gozie unu n'afọ Jizọs. Den na-ekenezi ezinụlọ ndị be Chukwugbo, karịsịa onye anyị eji maka onye ka wee bịa. In fact, ejikwa maka mama wee bịa. Maka mgbe m na-akụzi na Omire, sọsọ onye nwaanyị do nwekwara ụmụ nwaanyị ndị ọzọ, mana onye awụ ihe bịakwutere m sị m na etu si amatara ite ụmụaka na ọ dị mma ma ewepụkwa n'aka, maka onwe ụmụaka na-abụ a na-anata akwụkwọ obi amapụ nne na nna. So mana mgbe a so ọtụtụ ihe benata, ọ bịakwute m ebe m bi na Mary orisi m jisi ike ihe ọbụla a ga-emekwa nwa ụgwọ ọzọ a ga-akwụkwa ka ya kwụọ ya, ma ya bụrụ na ndị nke ya na-eme ọfụma. So amara m ndị ọzọ, mana ejigodo m nke a wee ma na ọ bụ onye na-adị akwado ihe ọjọọ. Anyị ga-eje na okwu Chineke. Anyị na-adụ mgbe ụfọdụ anyị ekwu onye obere so that ajụkwa mmadụ gịnị ka e kwuru n'okwu Chukwu, onye enwe ike kwue, ka hapụ ịbụ na ajụ oge ihe kwuru si na n'ihe onye a kwuru tata na ọ karịrị akarị. Asị gịnị ka e kwuru na si na n'okwu Chukwu e kwuru taa na ọ tọgbuchara onwe ya wuo n'ofu ihe, ọ ghọtara ya maka na agụ kakatara ya. Amen. Isiokwu m n'ụtụtụ a sị mgbe ihe ndị a gasịrị. Isiokwu m bụ sị mgbe ihe ndị a gasịrị. Amen. Ọ bụrụ na anyị na-anya na Revelation chapter 7 verse 9, ọ sị na mgbe ihe ndị a gasịrị, wee hụ ma lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta, ndị si na mba dị iche iche na ebo niile na asụsụ niile pụta na-eguzo n'ihu oche eze ahụ na nwa atụrụ ahụ. Ebokwasịkwara ha uwe mwụda dị ọcha, igu nkwụ dịkwa n'aka ha. Amen. Ife a na-ekwu okwu ya n'ụtụtụ a bụ ihe kpọtara anyị na ezinụlọ ndị be Chukwugbo kpọtara anyị. Mgbe ụfọdụ ọ na-abụ ọ bụrụ na mmadụ nwụọ, anyị nwere ike sụọ asụsụ ụfọdụ dị iche iche, kọọ ihe ụfọdụ dị iche iche. Enwere ike asịkwuru na mmadụ gburu ya, ma ọ na onye nke a gburu ya. Mana ihe dị mkpa bụ na ọ bụrụ na ihe ndị a gasịa, na ihe anyị ga-aghọtakwa ọzọ na mmadụ ọbụla ga-abịa n'ihu oche eze onye, n'ihu oche eze katọfụ ije. Tasị anyị ebe a ndị asụsụ dị iche iche, mba dị iche iche. O gosiri na ndị Awụsa nọ ebe a, na ndị Yoruba nọ ya, na ifiri na ndị ọcha nọkwu ebe a. So na ọ bụrụ sọsọ ofu ndị Igbo na ndị Kristian bụ ihe nọ ebe a. So na ihe ọbụla mmadụ mere today, na ọ bụrụ na ọnwụ agasịa, gịnị ọzọ bụ ihe ga-esota? Na ihe ọzọ ga-esota n'ime ya bụ na a ga-ekpe onye ọbụla ikpe dịka ihe o metara si wee mee gịnị, dịka ihe o metara si wee dị. Enwekarịghị ndị na-eme ihe mmụọ mmiri ka ndị eze nwanyị. Enweghị eze nwanyị nwee eze nwoke, o juru everywhere. Ndị ahụ bụ ndị na-ekweghịzi na onye, ndị na-ekweghịzi na Chineke dị. Na-enwego ndị na-arụ arụrụ ana dị iche iche. Ndị ahụ bụ ndị na-ekweghị na Chineke na o mee gịnị, na ọ dị. Dịka etu amama nọ ebe a kịta, a sị na a ga-emepe akwụkwọ dị iche iche, a ga-emeghe akwụkwọ dị iche iche wee na-echeki afọ onye ọbụla. Nwa Chineke nọ ebe a n'ụtụtụ a, kedu ebe a ga-afụ afa gị ma ọ bụrụ na ọ daara gị dịka o si wee dịrị mama today? Ebee ka a ga-afụ afa gị? Ọ bụ n'akwụkwọ nke ndụ ka a ga-afụ ya, ka ọ bụ n'akwụkwọ nke ndị n'ọnwụ ka a ga-afụ ya? So na ihe ọbụla ị na-enye mmadụ gift, ọ bụ na anyị cheki ya mgbe ụfọdụ ịfụ na ndị na-eme ihe ndị a bụ n'ọkwa ndị ụka so na-eme ya. Ndị asụ na ha na-eje ụka,
bịa yiri akwa ichejiri akwa pụta icheji akwa echi gbanụ mbọ chenji omume gị na ụbọchị ikpe na-abịa ụbọchị onye ọbụla ga-abịa mgbe ihe ndị a niile ga-agasị onye ọbụla eme gịnị na katikizim na ya sị gịnị ka a na-achọ n'aka ndị ahụ na-abịa n'anya anyị sị na ha chegharịrị n'ezie na ha mere gịnị ha mere gịnị ị mara na chọọchị ị na-eje bụ nọnsens na o nwere ihe ị na-ejete n'ụlọ ụka ị na-abịa so na anyị ga-ebugo n'ụzọ gwawa onwe anyị bụ ndị ụka gwawa onwe anyị ndị ụka ka anyị nwee ike chegharịa si n'ihe ọjọọ anyị na-ememe gịnị 50% of ndị na-ese ndị ihe ndị a bụ ndị ụka na-ese ndị a gịnị ka anyị ga-eme ka anyị chegharịa gịnị ka anyị ga-eme ka onye ọbụla nabata Jizọs dịka onye nwe ya na gịnị na onye nzọpụta ya so na Jizọs na-abịa ọ bụrụ etu anụ amama dị n'ebe ọ bụrụ ebe a ka ọ kwụsịrị ọ sịrị na Hebrew chapter 9 verse 27 ọ sị na ọkwa ihe edere ede na onye ọbụla ga-eme gịnị ga-anwụ anwụ Chineke edego ya dosi ya na onye ọbụla ga-anwụ anwụ na ọ bụrụ na nke a gasịa n'ife ọzọ ga-esochi ya bụ gịnị ikpe ga-esi ya so na mgbe ụfọdụ a na-asị anyị na emesịa na ị ga-eje na ekwu okwu pogatrị ọ bụrụ na e nwere ihe dịka pogatrị agwa gị today na etu anyị yi white a na anyị ga-eje yipụ ya mere ihe ọjọọ megịnị mere ihe ọjọọ gaba na-akpata ego mgbasacha anya bọsị ndị ụka ga-abịa eweta pasentị nke ha megịnị nye ha si ha ngwanụ jeenụ kpekpeziarụ ma ekpere ka m si na pogatrị pụta enwere ife dịka pogatrị nwa Chineke enwere ihe ọbụla dịka pogatrị ọ bụrụ na nkịta anyị na-eku ume na ichegharị ha today ị daa n'ụra ọnwụ na mgbede a my sister ị na-eketa ọkụ a na mmụọ my brother ị na-eketa ọkụ a na mmụọ ọ sị na bụ 267 na anyị na-abọsị n'ọnọdụ dị arụ Jizọs onye buru ibu njọ gị na-akụ ka o mee gịnị ka ọ bata gị onye njọ ị ga-ekwu ya Jizọs abịa today anyị na-ekwu okwu Chinelo Jizọs abịago na ndụ ya Jizọs abịago na ndụ ya etu anyị ka na-ekwu ma ọ bụ na Jizọs abịa today ikozi ume ọzọ ebe ka a ga-afụ gị a ga-afụ afa gị n'akwụkwọ nke ndụ ka ọ bụ na nke ọnwụ ijere ụka ihe niile ijere ụka stieti kaga ọkụ a na mmụọ nwa Chineke uche si Chineke ya biko ya nyere gị aka ya nye gị ike eji abụ nwa Chineke n'ime anyị ka n'ikpeazụ ka e wee bunye afa nsọ gị elu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị nụrụ onye nwaanyị gbaa anyị ume ka anyị mara otu ụbọchị ọ ga-adịrị m ka ọ dịrị mama gịnị ga-abụ ọnọdụ ebe ka m ga-akwụsị spend my eternity ka Chineke ekwela ka okwu Abraham mgbe kama ka bụrụ ihe mkpepụta nye anyị bụ ndị nụrụ ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị ga-aga n'iru inye onyinye a bụ onyinye eji akwado ezi ebe anyị na-aleba onye dị ndụ n'eluigwe dị ire o eluigwe dị ire o eluigwe dị ire ebe anyị na-aleba anyị n'ala ebe anyị n'ala aka abụ m ọbịa n'ebe anyị o naanị onye ije o eluigwe bala nna m o igwe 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 oye igwe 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 o ifufe fesike oyi jenke mkpomkpomkpo o ma mgbe nsogbu ụwa oge me ngwa gabiga o agadi mma ọ dị mma ọ dị mma ọ dị mma ọ dịrị obi dị na-abịa ọzọ dị mma ọ dị mma ọ dị mma ọ dị mma ọ dịrị obi m elu ụwa ya dị mma ọ dị njọ lee o Baba n'ime Jehova na-ekọpa
Hallelujah. N'aka gị ka m rara onwe m nye, ekwela ka ndụ ụwa mụọ amamụ. N'aka gị ka m rara ndụ m nye, ekwekwala ka ndụ ụwa mụọ amamụ. N'aka gị ka hara ndụ anyị, ekwekwala ka ndụ ụwa mụọ amụsị obi. Onye dị adị, onye na-adịgide, onye na-agọzi gọzi onwe onye ga-akọcha, ịkọcha onwe onye ga-agọzi imeghe ụzọ nwe gọzi. Ka ị gaa n'iru ji obi gosi obi ma na obi ebere gị, ka ị gaa n'iru ikwuru ha nye na-arụ, gaa n'iru imeso ha nke ọma, ka ị gaa n'iru ịtụrụ ha nna nke eluigwe nye onwe gị n'ozuzu oke. Anyị ayọọ Jehova Chineke kwesịrị ntụkwasị ndị ka anyị na-arụsi gị ike na ọbụbụ nke nne nke ezinụlọ pụrụ n'ime ezinụlọ a agaghị eme ka e nwee mkpasasị, kama anyị ga-aga n'iru Chineke. Anyị na-ayọkwazi Chineke kwesịrị ntụkwasị obi na ngọzi gị ga-abụ oke nke ha. Onye nwe anyị, ha ga na-esi n'ike na-aba n'ike, ha ga na-esi n'ogogo na-aba n'ogogo. Ihe niile bụ ihe onye iro na-ezube iji wee megide ezinụlọ gaghị adị ire. Anyị ekwu okwu megide mmadụ ọbụla ma ọ bụ ihe ọbụla ga-abata iweta nkewa n'ime ezinụlọ a. Ndụmọdụ ọbụla nke ihe ọbụla ma ọ bụ mmadụ ọbụla ga-enye ha na-esite n'oche eze amara Chineke Jehova, ọ gaghị adị ire nye ha n'aha Jizọs. Amen. Gaa n'iru ịbụrụ ha chi mgbe niile, gosi obiọma na obi ebere gị Jehova, onye ji gị ji ihe. Anyị ayọọ gị ihe ọbụla ọ ga-agba ọ dapụta, asọ ọbụkwa mgbe mma anyị nọ bifo onye bụ ihe adapụta, wuru aka gị bụ onye abụ mkpa n'aha Jizọs. Amen. Gozie ụmụ gị ndị a, gozie ndị ọgụ, gozie ndị enyi ha, gozie ikwu na ibe, gozie chọọchị nsọ gị ndị so ha wee gbakọ na nchere n'iru anyị. Gozie ụmụ gị ndị wepụtara ihe nke a, onye nwanyị ka ha nwee mbawanye. Tụkwa anụ Jehova nna nke eluigwe ka ihe onyinye nke a dịka ihe onyinye ahụ nke nwaanyị Zarefat na ọ gaghị akọ akọ, ha ga-esite n'ime wee nwee ọbụla na obi ụtọ n'ime gị, ka ebule gị elu gị onye zuru oke n'akụkụ niile. Ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị rọrọ, kwere na ị ga-eme karịa ka anyị rọrọ, ebe anyị rọsịrị ezi aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ara ezinụlọ nye ka Chineke chebe unu debe unu, ka onye nwanyị gọzie unu, mee ka ife ya mụọ n'ebe unu nọ, ka ngọzi Chineke bụ unu na-efe niile bụ nna na ọbara na mmụọ nsọ dịnyere unu site n'ugbu a ruo mgbe ebighị ebi. Ihe nzukọ Kraịst n'ebe anyị tara ka ha wee na-adị n'ihe, ka Chineke gọzie unu n'aha Jizọs. Kene unu iwepụta ohere ulu wee bịa nọnyere anyị, sịkwa ịkụnyekwa anyị mmiri, ka Chineke anyị kwachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amen. Biko AYF chọrọ abụrọda bịa dị na-adị njikere, unu ga-enye anyị ihe unu ji bịa. Ngwa ngwa anyị jechara the committee of the cups, then anyị enye unu ohere. Ị nwere ike ile ebe ịlọ, naanị ndị concern ga-abịa nso ili. Jesus
Jesus Christ, God, can Chineke good onye mere ka Jesus Christ si n'ọnwụ bilie onye nnukwu ọzọ atụrụ site n'ọbara ọgbụgba ndụ ebi ebi mee ka unu zuo oke n'ezi ọrụ niile ya ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dịrị unu niile site n'ugbu a wee ruo mgbe ebighị ebi. Community for one thing.
Chineke nke n'igwe na-abụ abụ. Sepito Bute na-abụ abụ. Ụmụ yutu niile na-abụ abụ. Ndị trebo niile na-abụ abụ. Ndị bazụ niile na-abụ abụ. Ụmụ okorobịa na-abụ abụ. Ụmụ agbọghọbịa na-abụ abụ. Akwa nkwara Chineke weza mụ akwa nke nkwara, akwa nke nkwara Jehova weza iya akwa nke nkwara, akwa nke nkwara Jehova weza iya akwa nke nkwara, akwa nke nkwara Jehova weza. Ọ dị ihe dịka ịhụnanya n'ụwa. Jizọs onye nzọpụta, ụmụ ụwa jidere ya, ebe onye bubu ya, tie ya ihe otiti, busa ya ọnụ mmiri, ha wee pịa ya ụtarị, wee gbube ya okpogwu. Ha makwara ikpe ọnwụ, kwere n'ike jọgburu onwe ya, tigide ya mkpụsị, kpọgide ya n'obe, ha wee tie, kpọgide ya n'obe, ha wee kpọgide ya n'obe. Unu ahụhụ onye nzọpụta, ọkpara Chineke dị ndụ, akpọgide ya n'obe. Ọnwụọ ehihie ya n'ụbọchị nkatọ, o si n'ọnwụ bilie. Haleluya. O biliwo n'ọnwụ. Jizọs onye nwanyị emeri Kraịst ebiliwo n'ọnwụ. Kraịst emeriwo, o biliwo n'ọnwụ. Jizọs onye nwanyị emeri Kraịst ebiliwo n'ọnwụ. O meriwo, o biliwo n'ọnwụ. Jizọs onye nwanyị emeri Kraịst ebiliwo n'ọnwụ. Kraịst emeriwo, o biliwo n'ọnwụ. Ha wee jide ọkpara nna m anyị ikpe, wee kpọgide ya n'obe. N'ihi na ha wee jide ọkpara nna m anyị ikpe, wee kpọgide ya n'obe. N'ihi na ha wee tie, kpọgide ya n'obe. Ha wee tie, kpọgide ya n'obe, kpọgide ya n'obe. Ọ bụrụ na anyị ekwere na Jehova kere anyị, otuto dị ngọzi. Ọ bụrụ na anyị ekwere na Jehova kere anyị, otuto dị ngọzi. Ọ bụrụ na anyị ekwere, ọ bụrụ na anyị ekwere na Jehova kere, otuto dị ngọzi. Ọ bụrụ na anyị ekwere, ọ bụrụ na anyị ekwere na Jehova kere, otuto dị ngọzi. Ọ bụrụ na anyị ekwere, ọ bụrụ na anyị ekwere na Jehova kere, otuto dị ngọzi. Fellowship, fellowship, fellowship. Anyị na-enye Chineke ekele. Ndị St. Peters Ogbuete, ka maka obi St. Peters, obi ọkalọ, ọlagwo. We thank God for you. Anyị na-akpọzi family a ka ha bịa maka biography ha chọrọ ịkụ. Anyị na-ekele Chineke na ndị ọka kwere mee. This is the biography of late Mrs. Charity Onyelo Chukwugbo. Late Mrs. Charity Onyelo Chukwugbo. In a life there is an end to every journey. The journey of life when once began and when he or she was born also had a time and a day when it goes to an end, which is the day of his or her death. For it is appointed unto man to die, and after that comes the judgment. The departure of late Mrs. Charity Nora was what one would wish to avert, but to God be the glory. For every one of his single decisions are wise and unquestionable. Mama was born in the family of Eze Okike, as was called by everybody, and Ogazri of Obunenugu in the year of 1935. She started her life as a very brilliant, bright, working child to the admiration of her parents and all who knew her. Mama loves education too much and stopped
at standard 5 due to girl brings glory to the family of where she will marry instead of her immediate family. Mama was blessed with many children, but due to a luck set by her father, few were survived. She was so industrious and engaged in any petty trading to make sure her family, to her children survive. She is prayerful and never relent to face, to keep, protect, and bless her family. A true mother of excellence who encourage everybody physically, mentally, and otherwise to be up and doing. Even on that Saturday morning, she concluded her journey with the prayers. On 21st day of October, after so many years in sickness, God has the final say, and nobody in our heart. As you have taken, you deserve rest in God's right hand. Rest in peace, Nne Oma. Rest in peace, Nne Ora. Rest in peace, our awesome mother, until we meet to part no more. We love you, Edu Mama Joy, as we normally call her. The Joy is our first daughter, but it's late now. Edu Nwanyị Obioma, Edu Nwanyị Fụrụ Chukwu n'anya, nne gaa nke ọma, Ezinne, in Jesus' name. Signed by Onyelo Chukwugbo. Thank you and God bless you. Thank you, God bless you. Kelee Jehova n'ihi na ọ dị mma. Ha nwere ohere a kelee na mbụ achọrọ m ikele ezinụlọ ndị be Chukwugbo ndị anyị nọ na nke ha n'ụbọchị taa. Ọ bụghị otu a ka ndị si mmata asị ha kama na enwere ihe mere nkarịrị kontrolu nke mmadụ na otu ahụ. O nwere another family a na-eji ozu n'ụtụtụ a. Ọ bụ eziokwu na ha abụghị St. Matthias family, mana ịmagonu village ka ha nọ. Enwere ụmụnne na ụmụnna, so n'iru chọọchị ka ndị nke ahụ dị. So o were part of ndị nke side ahụ adịghị anya bụrụ onye mgbe dị ihe ndị ọzọ na ihe ndị ọzọ. Ọ gachara ndị nke akụkụ nke ahụ, ọ bụ eri nwere ike ịkachapụta onwe ha nọrọ hie. Although
Charity, mami bụkwa ezigbo nne. Mama Ori bụkwa ezigbo nne. Mama Ori bụkwa ezigbo mama. Enwere nne ma nwekwa nne. Mama Charity, mami bụkwa ezigbo nne. Oyo Charity, mami bụkwa ezigbo nne. Hallelujah. God bless you, Mas. What shall we go to Mama Yegu? Ezigbo nne onwe dị onye nji atụnyere ya kemgbe ụwa ya ihe ọ bụ onye udo ọ naghị achọ esemokwu ọnwụkwanụ ka a na-ese ọ na-ayọ biko doo olu nkụka doo kene doo ekwekwara ka ihere mee ya na ya achọghọkwa obere oge obido bebe akwa. Ekene m Chineke eziokwu na anyị na-ebe akwa anyị na-ebe ụlọ anyị nata ebe anyị agaghị ahụzi ya. Ọtụtụ ndụmọdụ ọ na-enye anyị agaghị erusi ebukwa ndụmọdụ ahụ ege onye awụcha ihe anyị ji ebe akwa. Anyị adị ebe akwa na ọ nwụrụ maka Kraịst mee ka anyị mara na ọnwụ dị. Ibu Kraịst nwụrụ n'oge wee gwa anyị na ọnwụ dịrị nwata dịrị onye ukwu. Hallelujah. So ana m ekele Chineke onye mere ka unu soro anyị gbakọọ n'obi a n'ụbọchị tata, soro anyị na-ebe akwa Charity n'agbanyeghị na o teela nrịanrịa merie ọ naghị apụtakwa. Anyị kelere Chukwu maka unu. Otu unu si bịa kwanyere mma anyị ugwu, otu a ka Chineke ga-esikwanyere unu ugwu n'otu n'otu n'aha Jizọs Kraịst. Chineke anyị ga-emekwa unu mma, jide nke unu ji. Onye asị ya jide ka o ji ọ ihe ọma ka ọ na-eme. Ka chi anyị gọzie unu niile n'aha Jizọs Kraịst. N'aha St. Matthias Parish Women, ma ndị guild, ma ndị ụfọdụ na-ejighọ guild, ma the entire women, anyị chịkọtara ihe ndị a wee sị ka anyị present the family iji wee gosi ha na mama sokwa anyị. Eziokwu na ọ nọrọ na nyanya, ọ dịzị ka mama ọma na ọ ga-anwụ wee nara oriri nsọ ikpeazụ ya na Wednesday, because it was on a Wednesday ka anyị bịa benyecha ya oriri nsọ. Anyị enyechazie ya oriri nsọ ya anawazie na Saturday morning. Ọ dị ka oriri nsọ ahụ ka ọ na-echebu nri ya ka ọ jere onwe ya. So we still thank God mgbe anyị fụrụ mama. We still thank God for her life. Eziokwu na amarom ya, mana the testimony people are giving, the encouraging. Anyị wee na-ayọ unu bụ the family all leave behind. Unu nwee ike soro ezi ụkpụrụ ya. Ndụmọdụ ọma niile ahụ ọ na-adụ unu ahapụkwara ya aka. Unu aganịrị chịkọta onwe unu. Ọnwa ndị na-aka eso ebe Kraịst ike, ha ejisi ike wee sonye. Anyị kwukwara n'okwu Chukwu anyị na abalị ya na-abịa na mberede. Therefore, anyị wee na-present ihe a na-asị na o sonyere anyị. Unu nara anyị a presentation. Ka Chineke gọzie unu
mgbe ọ na-abara unu uru mgbe unu na-achịkọta onwe unu n'aha Jizọs amen. Hallelujah. Biko Kingsley, achọrọ m ịhụ gị ebe a. Nwanne m nwoke Kingsley Kulu nchi wofute onye Kulu nchi wofute nye anyị ndị mmadụ na-abịa Ebute St. Matthias Parish. Asị ka Chineke mebie aga unu niile n'aha Jizọs Kraịst. Ihe ụka agaghị adị n'ụzọ unu na-eweta na-ewere na-azụ ụmụazụ na-eriju afọ. Dịka otu my sister si wee kwuo, anyị kelere unu ụlọ rụrụ alụ abụ ụlọ ụka. Chineke anyị kwachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Okay. Ọ na-eleji anya ndị mma ekpochi ilu kpochiketa odo ekpegbori ekpere mmechi already. Ebufutego ihe ụlọ akwa n'iru nzukọ. So anyị ga-ejizi ohere a wee kpee ekpere. So biko ka a nagide ayọgo m ayọ ya ihe ji ma ndị wọdịnsị n'okporo ụzọ niile ka anyị ga-aga ije n'ime ya n'ụbọchị taa. Anyị ekpe ekpere onye nwe anyị ndị ga-abịa n'ebe a Chukwu ka ha were anyị udo wee bịa n'ezinụlọ a n'ụbọchị taa. Onye nwe anyị dịka nna anyị kwuru na onye ọbụla ga-ebu ihe ọjọọ na ọgba aghara n'obi na-abata n'ebe a na ị ga-agbanwe mkpụrụ obi onye agbaba nsọ n'ụbọchị taa. Onye nwe anyị ekwena ka ihe ọbụla mmadụ ga-eri ebe a n'ụbọchị taa ka a sị na ọkwa ihe o riri ebe a ka o ji wee nwụọ. Karịsịa na ihe mmadụ ga-eri ebe a n'ụbọchị taa ga-abụ ihe ọ ga-eji wee dị ndụ. Chukwu maka ekele na otuto na nsọpụrụ gara naanị gị. Anyị ekpuchie ihe niile a ga-eme ebe a n'ime ọbara nwa atụrụ gị. Gift ọbụla nke mmadụ ga-eweta n'ezinụlọ a maka ime mmemme a Chukwuma anyị edo ha niile nsọ n'oge awa a doo ndị niile ga-eji ewe je ozi nsọ Chukwuma ka amara gị wee bara anyị ụba ihe ndị a niile ka anyị na-ayọ gị anyị kwere na ị ga-emezu ya wee nye anyị n'ezi afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị. Thank you very much. Thank you. Biko anyị ji ofe a wee na-ayọ ndị kwesịrị ịbịa mgbaru n'ọnọdụ a. Biko unu ga-akwado wee na-abịa n'otu n'otu. Praise the Lord. Anyị ji ofe a wee na-anabata ndị Efa Group St. Matthias Anglican Church Enugu Akwaki. Hallelujah. Hallelujah. On the St. Matthias Church, I chọtara nwanne anyị brother Jason. Anyị na-asị gị ka izie ọnụ mama anyị. Ekpere anyị bụ na ọ ga-ebe ebe ahụ anyị na-akwadobe n'aha Jizọs. Anyị ji obere ihe a wee na-asị gị ka ị were gotere ndị bịara ọjị n'aha Jizọs. Hallelujah. Bianunu, unu agbazi ọsọ. Ekelere m unu. Ka Chineke gbazi unu gbazi n'aha Jizọs. Wait now, Ilo Zomba from Agora amanhã ainda.
Ndo mo na yoko ru ni ra. Mo na pa na. Hapon kon kiri kalenda be ya. Hem chondo ga je chista gustra yi hano na. Na kwa da. Moto mebiri n'ụzọ na Kechinyere. No, na igual yalo. Ipulu we, wale ofuwa. Dada, Achikwa. Yalo I got one. Engineer. Welcome, sir. No, Nandi Nekinel. Mbogo Kingdom.
ọbasi bi n'igwe dutere unu ebe a ga-edoro agakwa unu n'udo na ọṅụ enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Onye amụma radikal, onye amụma radikal, all my spiritual mother, unu ala-ajụ gịnị mere m ji dị ebube lekwe ekwe m ịlụ ala ala-ajụ bịa sa come and take cover ihe na-ekwu bịa ka nye wa ala ịrụọ ụlọ ka ahụ ma ejuwe oyi ụlọ ege nọ na efu ụlọ ọdịnaya God will akasi here maka ọgwụgwọ ihe nọ ofu ụlọ bụ shita ofu ụlọ wọ́n á bọ̀ lẹ́gẹ́ ọ̀bọ̀n bìfọ̀ ayé òfin yìí. Azụrọn obi nna nne m ụba. Pastọ obi nna n'anya na-akwadobe iketa mmanya na ndị mọtụ adụ. N'ụdị si eje kọma na n'eze n'igwe maka na ọrụchakwa nke ọbịa n'ụwa lọv anyị wee na-asị na ekpere anyị n'ebe ya nwa amalị nọ bụ ka Chineke na mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs emedọrọ mma akwamozu ịga na ọga asụsụ ụlọ ịkachi ji ọrụ na-eti ndị abịa n'ọzọ jụọ ka ụfọdụ na-aga ayọta na salon I want to be an old girl. I want to get back on this. On this, I'm going to know. Because this is a motion. Other one on a pool. All pool can get another wine. Why are I doing exactly what I want to expect? Never had a man being semi-sure. Stop calling me. Come and see me here. Some really good school. I don't know. Papa, Papa, can't be nation. Now, across the line. One month, 40,000. 1 euro. No, there were rules. By now, you should know like this is over. The way we have to wear the loose. Because none. All the world, everyone watching. Oh, how about that? Now, grow the kingdom. Last you don't know. No. Kingdom. We don't let me on work. It should be that. It should be. It should be. It should be. Because of programs of people upon the material. Even that's what I got a lot of work. And you look at other words, you want. I don't want to get good. Let's go on, man. I don't know what I don't know.
Christmas na New Year. Ezigbo mmadụ. Ọ na-ewe ya ritugo. Ahụrụ m nke a ga-aza ekpere anya bịa nwa ndị ya bụrụ niile. Sụọ ngwongwo ọrụ. Elu ọrụ kwesịrị ndụ. Nwanne mmadụ ije. Onye maka Lagos. Ọgọ ndị niile ya ndị maka abara ụlọ ndị mmadụ. Ọ ka na mọkara na mọkara. Ụlọ azụ si na-agọtara aja ụzọ. Okay, yes. Hey!
Shikere ka anyị eziburu egbe n'ụlọ akwanye ama mgba egbe. Arọsị a na-edekwara tupu na ọsụtụ gọ. Ọsụ na ọhụrụ na ka a na-agwa. Ya bụ ụtụtụ fe egbe. Tawa! Mgbọ wee mụvuo. Wee tụọ ka aṅụ nọ. Aṅụ wee wasuo. Wee chụwa ndị bịara ụlọ akwa. Aṅụ na-achụ ma atịbọ. Aṅụ na-achụ ma ndị efutere ihe. Aṅụ na-achụ ma onye vidio. Aṅụ na-achụ ma MC. Ndị niile bịara ụlọ akwa agbasaa. Sọọsọ ndị hụrụ n'ọgbọ bụ mmọnwụ na efi atọgberele ihe. Aṅụ na-agba efi mana ụdọji efi. Aṅụ na-agba mmọnwụ mana ọ nwetaghị mmọnwụ. Mmọnwụ na-amụcharị. Aṅụ gbagide efi, efi dọpụrụ ụdọ. Ka mmọnwụ na-anya efi na-abịa direct ka ọla. Ka mmọnwụ na-anya efi na-abịa direct. Mmọnwụ ahụzọ na efi na-abịa ebe ọ nọ. Mmọnwụ mụvu ọsọ efi ike. Aṅụ na-achụ efi, efi na-achụ mmọnwụ. Aṅụ na-achụ efi, efi na-achụ mmọnwụ. Ego awagara sọnụ. Mmọnwụ wee na-agba efi na-achụ aṅụ na-achụ efi. Mụ ga zo somewhere na wọtụ. Mmọnwụ gbagide gbaruo na geeti nwa agadi nwanyị. Aṅụ chụrụ efi na-abịa n'ike n'ike. Ị chọrọ ime ihe mmọnwụ meziri ka o ruru na geeti. Efi na-achọ ịbịa kwuli mmọnwụ. Mmọnwụ nọ na geeti. Aṅụ na-agba efi na-achụ. Ị chọrọ ime ihe mmọnwụ meziri ma mmọnwụ ma efi ma aṅụ ihe mere. Ọ bụrụ ị chọrọ ime weta 200. Weta 200 ka m gwa gị ihe mere na n'iri. Ebe aṅụ na-achụ efi, efi na-achụ mmọnwụ. Mmọnwụ agbarugo na geeti. 200 ka m gwa gị ihe mere ebe ahụ. Okay. Ọ gaghị enyego 2. Ọ gaghị ndị ọzọ apịchikwanụ ntị. Narụ anatawa. Nwa agadi nwaanyị nwe the house nọ n'ime ụlọ bịa na-awa ọtị mmọnwụ. Na-awa ọtị aṅụ na efi. Nwaanyị wee pụta. Mmọnwụ wee nye nwa agadi nwaanyị saịn. Nwa agadi nwaanyị adịghị aghọta saịn. Ị chọrọ ịma ihe saịn a na-akọwa? Weta 200. Abịa ebe anyị gụ moto ọnụ. Weta 200. Ọ bụrụ ị chọrọ ịma ihe a na-akọwa, weta 200. Ebe gburu. Aṅụ na-achụ efi, efi na-achụ mmọnwụ n'ala iri. Ndị niile mkpu wivon. Ụlọ mana agha kpeghị isi. Aha ha gị ji wivon aha gị. Ebe anyị koro nke ịlakịrị. Ndị niile mkpu wivon ọ dapụtara n'ụzọ. Ọ ga-abara gị. Ebe anyị na-ekwu okwu ihe asị unu ma emenụ ya. Weta 200 ka ịfụ ihe mere mmọnwụ, efi na aṅụ na nri. My love. Okay. Onye ọzọ wetawa 200 na-achọrịrị ịmụ ihe mere aṅụ, mmọnwụ na efi na nri. Ọ na-abadugo na akpa. Mụ ala agwara m ụzọ mgbalaga. Gịnị ka anyị na-ekwu maka mmanya? Eji mgboke ka mụ na ya so gaa ụlọ agbaba Obiire. Mgbe nna Obiire nwụrụ, mụ aṅụọrọ onwe m mọt. Enyi m nwoke ịgafere ezibeghị ruo be anyị. Wee ṅụọ legend 7 bottle. Anyị alabalapụtala ezigbo ele mmụọ. Ya chie m aka n'azụ. Mụtọ na ọsị ọgị. Ọjọọ mma mara ya ma egwu mmiri. Bụlarị onye ebe anyị nọ, ahụ mmiri. Aga na-ekwu, ya pịchi aka n'imi, si ma mara ya ma akpa ume. Naga anyị nọwata Arizona.
ikpe mara eziokwu aga azụ dị ya ewe adịghị mma nnọọ ọnụ m ihe ọma mere ma ọ bụrụ na ịgwa ha m olụlọ ndụ ụlọ ashọtụgo ma n'ụlọ ndụ biko nnọọ lọọlọ Arizona My father was Cameron Sanders. Oh my God, okay, Papa wants to say Sanders. Oh, come on, me, good. I'm going to get it. Makana India, if you are not a bomb, for Anamado exalted. Makana, you show the Mundi, a show more or the good gazette. Yes, Galera, they brought up Yegas who may go against Galera Manga. Because our work can be done as it. Like why you look? I haven't said anything. All right. But not can only eradicate. I tell you, Muni Awana. Manapotago. And that woman. And that woman.
Mana for break. I got one back. Man, I'm talking about yes. I believe was in all your foreign avatar. I come at us. A while ago. Officer in charge. Right there. I don't know. I am a bonus. You want to go around and go around my bush. I'm what I play. Yes. All the shows together. I don't know. Morning. Then I can't get all people to go. I'm never making. And I don't know. I want to move the world back and the lazy by. I want to yes. And all and look at what the eulogy is already named. My babu, la pareja, piano, moto. All right. Don't
I
So Onyelo Chukwugbo onye nwụrụ at such age ahụ ihe ebere akwa mana ama m na ndị anyị na-eyite anya mmiri. But the important thing is that Mama had lived a good life. And na o nwere ndụ ngiri ya akwa anyị na-achọga anyị nwoke ya kata obi lọọ nwa na-eli nne ma nna lọọ nne ma nna na-eli nwa eme at such age. We want to appreciate God for the life she lived, and we pray Lord for ezinụlọ I bring in negative things, rather we deposit things in the family in Jesus' name. On behalf of the entire Chukwuka family, Onyelo Chukwugbo and the entire Amechichi, I assure you, Ndolu, Makelelo Jehovah, Lehi lo Nyerine Ejibondo, Onye nwe ga Lehi lo Nyerine aha Jesus. Hallelujah. Achọrọ m ikele Chineke na ndị ọgọ ndị Amechi. Unu ama ghọta. But I don't know why God loves me. One of the portions in the Bible says, who is me? Where is my family? Now God to see me too. Welcome to Chineke na kwaji unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Unu eje. Thank you, sirs. Jesus.
eze onye ọbụla na-ege ntị na redio gịlanụ na ọrụ owo eze ihe owo ọrụ nọ nga na eme ọrụ kama na mgbe ọbụla ejiri ọrụ ya na-eme ị ga-ama ọrụ so na ihe owo ọrụ mere gịnị ka ha pụtara arịa Imo steeti asịrị na Imo steeti mere nke ata ama m ihe nga but ebe ọ na ire atị ka anyị wee n'obi nwanne m gịnị mee n'eziokwu ezi azụ ụwa niile bụ otu Enugu otu ala otu kama na ihe dịzi iche iche n'ime ya bụ mmadụ emere gịnị ekere ebe ọ dị etu a anyị mara a na-amụ mmadụ amụ a na-emebe ihe a na-amụ amụ ihe anyị kwuru nụrụ na-awụ n'ihi gịnị ọnwụ ihe anyị kwuru nụrụ ọwụ ogo anyị nwaanyị ọwụ ogo anyị nwaanyị anyị na ya na-eme ọfụma ọ bụrụ na ụmụ ya nọ nga ha ga-enwerịrị ike ịghọta na ọ mere mgbe ọ na-eme osi ike ọgọ anyị nwaanyị eme gịnị abịata anyị eme gịnị anyị ha nụrụ anyị dị fọm kwa ya emekwa gịnị anyị ewelatakwa ya ọghọdị ka o sere so ọ bụ ya pụtara na ọnọdụ ọnụnụ kwuru nọrọ taa ọ gwara ọnọdụ ọkụ ihe ya nọ nga kwuru eme gịnị so ọ bụkwa na anyị na-asị nnụ kasiwe soro ndị baba anyị mee gịnị kasiwe maka ihe na ihe ahụ metụrụ nnụ mere gịnị ọ ga-atụkwa anyị n'ọnọdụ ahụ ihe anyị kwuru ebe na-awụ Igbo ka anyị bụ onye ọbụla asịghị ya awụ ibe ya awụ ibe ya awụ ibe onye ahụ ya kwere na ya awụ gịnị ya awụ onye Igbo Igbo mere ihe ha na-eme ihe ha na-eme ka ha kwuru eme gịnị ka anyị kwuru eme gịnị bịa na ọ bụrụ na nne ka nnụ ga-agwa ya ọ bụrụ na anyị na nnụ ga-eme gịnị ga-agwa ya ọkwa na okwu ahụ a ga-agwa ya ka anyị kwuru eme gịnị ka anyị kwuru bịa na onye ele dịbe anyị ese nwanze asị o ji nga o ji ya mee gịnị ya tee ebe ọ tradishọn mere ka ọ dị etu a nna ahụ na ihe ahụ tradishọn anyị jiri eme gịnị anyị jiri abịa ihe ekwana ihe eji asọpọtụ dat burial ka ọ na-ebe gịnị ka ọ na-aga aga in Jesus name ọdụ ekele ọrụ kwen ndị ọgụ ekele nụ tinye isi na head bridge bụ ọgbara tinye isi na head bridge dị side ka e were ogote ọgbapụ otinye ya na moto ese ndị a na-azụ m ekwu maka nna anyị ukwu o nwebere ihe m ga-asị na ndị ọrụ mere anyị ha mee m ga-agwa anyị na ha mere kama ma ha akpọzina m na fon ma ma akpọzina ha so ekelere m Chineke na Chineke mmeri unu nwa wee cheta anyị wee sị ka unu bịa nọnyere anyị ya o Chineke ga-anọnyekwara unu n'aha Jizọs n'aha Jizọs. Thank you. All right. Anya bulugo wata program na program ya. Anya balak ila ke bulia ndolo doga inalo. Anya gozo de. Ebara ni mo na ndini na sinu je koma. No da kwa mozo. Na ali de ga siku no ndo na enweghị nsogbu ọbụla n'aha Jizọs. Eje agha ọrịa bụ isi ije. Eje agha ka anyị na-eme n'isi ụlọ wee na-asị ka unu na n'udo ndị esi ka babatawa maka na oge ahụrụ ọzọ oge na-eche mmadụ o nwere ka ihe ebu ihe nọkọta n'ezi cheje mind bụrụkwa ihe ahụ ọlụ ndị nọ n'ezi ikuku amara ọya biko batawa nụ biko bifo were n'agha azụ anyị nabata unu n'otu pụrụ imere unu n'otu akwati na envelope ọ dọrọ ezi biko ndị ọlụ nọdụ pụrụ iche ọ ihe kwuru ka ha na-eme ndị ọlụ wee ihe anyị na-ekene na-asị na nke ma mere dị mma enwe na-ama na azụmete gbakwara moto iso ga-aba moto ha onwe onye abacha tụrụ ụra ebe a arapịana magana ka shi ike moto emufu
Yes. Even a bad reason. All you got my lawyer on our phone. You got my lawyer on our phone. How about you, Bob? I do for all of you. You remember? You to go away. You shall for the book longer. Ekele m gị ọ biko medụrụ ka ọha na eze mara afa gị na onye bụ. Oke, m nwere onwe m na-aza Nze Nwachukwu Dara. Awụ m onye ọrụ ebe na ọrụ ahụ ọ the main place ejiri mụrụ ọrụ ọmụta Nze ọwụ ebe m nsi and ọwụ anyị ebira nga anyị lụrụ nwaanyị ebe a ọ naghị eme onye lụọ nwaanyị mgbe mmadụ dị ndụ anwụzie ọnwụ mmadụ egbe gịnị agba ahịa ibe ya n'ahụ anyị siri recognize mmadụ na ndụ ka anyị sikwa recognize mmadụ na ọnwụ n'agbanyeghị na anyị si very far place from Imo State to I think this place Enukukwa. Yeah. Now, I bring issue appreciation. Na ogo anyị nwaanyị siri megini siri meso anyị o mere ihe ọdọrọ anyị na ogo anyị nwaanyị na the family. Ihe niile kwuru na usoro ya anyị bụ ndị ụmụtanzi ihe anyị bịawo issue appreciation na anyị na ogo anyị nwaanyị siri megini and ọnwụ ihe ọnwụ ọbụla anwụrụ ọnwụ a na-agbakọta aka eme gịnị eme burial ọhịa anyị kwuru ọbịa. Ekele m unu afọ m mbụ unu gba wee sị na unu zuru ka eme na-asị njide ka unu ji na ọ ga-adị unu mma na mma n'aha Jizọs. Ọ nwere ihe bụ ekpere anyị na-ekpere ezinụlọ a ma unu mesịa mmemme a? Ọ bụrụ bụ na anyị dị kemgbe ụwa anyị na-ekpere ezinụlọ ekpere because ezinụlọ generate anyị our own family. Amụrụ anyị nwoke mụrụ anyị nwaanyị and ihe mụrụ nwoke na nwaanyị ahazile ezinụlọ ekpere ọbụla anyị na-ekpere ime ụlọ na-eme gị na-emetụta ndị ome ihe ga-eme ka anyị kpee ekpere ọjọọ n'aha ndị ihe anyị gịla ekperịrị ekpere n'aha ndị ụka ọ dịrị ha mma maka ihe na mgbe ọbụla ọ dịrị ha mma ọ ga-eme gịnị ọ ga-adịrị anyị mma ọ dịkwara na anyị mma ọ ga-eme gịnị ọ dịrị anyị mma nchịkọta ekpere anyị niile ụlọ ọ ga-adịrị onye ihu mma dịrị onye azụ mma amen. Ama na ka obi dị unu emetakwara unu ọfụma. Ọ bụrụ ma nke imeta ọfụma anyị nọrọ n'ụlọ mara na anyị ga-emeta anyị ọfụma and anyị bịakwara na nga ihe ahụ anyị chere n'ụlọ ka anyị mere gịrị ka anyị hụrụ nga ndị ogo anyị emeghe anyị ignore ha nyere anyị a suitable place ma ime anyị attend n'ọbụla o kwesịrị ka ọ dị anyị mere expect na ọ ga-adị na ka ha siri megịrị na ka ha siri meso anyị omume. Ekele m gị ọ nwere afọ a na-etu gị etu? Aha a na-etu nwo Nze Nwachukwu Dara. Nze Nwachukwu Dara Ugwuboze ekene gị o the whole Boze Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụrụ na ịbụ mma na ịbụ nkwụ enu na-asị na anyị fụrụ mbụ unu gba na-asị nze ka unu ji n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka a na-asị ka ha ji wee na-asị gị na ihe ọbụla bụ ifu ntụnwe na mmemme ọ bụ ego ọ bụ taa ma ọ bụ okwu ọnụ ọ bụ mgbagharị ọ bụ iji okwu na Jehova ga-esi na ya wee merụ unu amara na ezinụlọ unu ife dị ụkọ na ezinụlọ unu na-enwetabeghị Jehova ga-esi na mmemme a merụ unu n'aha Jizọs. Ekele m gị wee na-asị na ọ ga-adị gị na mma wee na-asị na iji awere ka a na-ekpere unu ga-alarụ n'udo ọ ga-adị gị na mma. Hello,
Because of more.
adị ama Ọmarịcha gwara Obosi ndị Ojemba nọ n'ọgbọ di m ruru ịbọ ma ekwute gị abịara m ọrụ MC. Luckily, unfortunately to me, ya bụrụ na mụ member of Ojemba Ewere. By the special grace of God, I am the veteran stroke advisor of Ojemba Ewere cultural troop. The one day working on Yeka, our Kazaki, Melidi, since the year 2014 till date, Ojemba Ewere has become so wide in the whole world. Hey, we will have Ferenkowa. Hey, we will have Ferenkowa. They can now read the radio, now we're on TV, and everywhere. Today, I ain't gonna go anyone now you working. Oh, maybe that was here. When I can't close up. Now, I ain't going on it. Makano can ever put it. More not the conversation. But I bought one and aqua, Mamma Topia, Oga de Nona. Oh, today they witness it. Don't get an idea, and don't try to have to oh, witness it. Makano, I don't know what we say, we'll call our way. I will ask, no one will also eat our check. Check can eat la cash, those cash. Apart from that, for security purpose, I hear I can't even cash. That is my young man, the one cash, you want to my boy, all the border now, it's the check. Where I eat it, you are going to there is the one I love and got it there. Ojemba will open. Ojemba will open soon. I saw the woman that I want to. I don't know that. This is the that I appreciate. I see you when you do to a young. Okay, make a group. Now, Jesus. Chukwunya kwuru ojembe mgbe o Chineke bụ ojembe nwuru mere anyị ji eme afọ adọpt sị na anyị ga na-azị ya otu a unu gara eje mba na-alata unu agaghị ewu iro n'aha Jizọs egwu a ga-agba mbọ ya na-agaghị ama ebe ọ kwụsịrị akwụsị n'aha Jizọs anyị ga-adị ka echi adị abụọ ọ ga-adịrị anyị mma na eke dịrị anyị n'ori dịrị anyị n'afọ dịrị anyị n'afọ ma n'aha Nna na ọsọ Ojemba will open. Ojemba will open. Ojemba will open slowly. I mean, I get maybe a coin on it. Because if you are in the action, I'm powerful. Before a back and they put in a show. And then what the crack catch. And then what the crack catch. Yeah.
first egwu mumechiri. Ebuka. When I get out, I got mama. Big one there. Yeah. Yeah, two. Principal. Yeah. Isobia. Ana. Daniel. Okay. Hiya. CJ. Onye ọbụla Chukwu kere n'ụwa nwekwara omume na-abụọ. Onye ọbụla Chukwu kere n'ụwa nwekwara omume ya bụ na Chukwu ikwute onye ọzọ nyochagodi onwe gị. Chukwu ikatọ mmadụ nyochagodi onwe gị. Makwa na ihe dịkwa bụ ọsọ n'obi ezi. Onye ọbụla Chukwu kere n'ụwa nwekwara omume na-abụ. Onye ọbụla Chukwu kere nwekwara omume. Nke onye dịrị ya, nke onye dịrị ya, nke onye dịrị ya.
Kalam gyo. Biko me ko haneze mara afa gị na onye bụ. Afa m ihe jiri ka Irene Eruka. Awụkwanụ m ada n'ezinụlọ a. Alụrụ m ọlụ. Ada kalam gyo. Ego na ekene ga afụrụ m mbụ unu na-agba na mmemme wesi na unu zuru ka eme na mgbe ana m akasi unu obi sikunu hafe ịba akwa dịka ndị na-enwere olileanya n'ihi na ịma na igwe niile na-aga n'ụzụ. Ọ ga-adị gị na mma o. Biko gbara ọha na eze ka obi dị gị tata unu mere mmemme a. Ana m ekele Chineke onye hụrụ anyị n'anya. Ihe niile anyị dọrọ Chineke maka ọrụ mma anyị Chineke mezulie. Ọbụnagodu mgbe ọ nọ n'ụlọ ọgwụ anyị dọrọ Chukwu si anyị ka onye nyetụ anyị obere oge anyị wee nwee ike chịkọta ọnwa anyị Chineke merie. Den nke ọ nwụkwara na tata a na-eli ya eziokwu nọ ihe mgbu mana anyị kelee Chineke mụ onwe m karịsịcha ekenere m Chineke maka Chineke mere anyị anyị na-atụ maka anya enweghị ọgụ na mgba onweghị esemokwu onweghị ihe ọjọọ ọbụla dapụtara anyị emechakwana n'ubere ahụ anyị nọzi na mgbede a na-ekele Chineke anyị sie Chineke ya nara otuto abalị ya ka aha ya bụrụ ya ekele m gị ama na ndị mmadụ akwụkwọ ezigbo ama na isi mma oge ọ dị ndụ n'ọbiri ndụ ya ọfụma were agbaba na na Job ga-anara mkpụrụ obi ya na ndụgwụ n'aha Jizọs. Ọ nwere ihe na-achị ego ka o mere ezinụlọ ụlọ a mụrụ mesa mmemme a ihe niile agasịa anyị na-arịọ Chineke ya ka o jigidesie nke ezinụlọ anyị ike udo na ọṅụ na ịhụnanya ka a ghara inwe nkewa ka a ghara inwe egwu ọha na eze bịakwara n'ebe a ụkwụ ha jiri bịa ka a ga-ejikwere onweghị onye ga-ezute ihe ọjọọ n'ọnọdụ ọbụla Chineke ga-agọzi ya maka anyị tụfuru ha nwa na onwe ha etufukwa anyị sị ka Chineke gọzie ya ọ nwere afọ a na-eto gị etu enwere m afọ ọ ga-adị gị na mma mụnwa na-etu gị ada Jizọs wee na-asị na ọ ga-adị gị na mma na Igubos na-ekele gị The Hope Empire Media na-ekele gị wee na-asị na ọ bụ n'ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'aha Jizọs. Ana m ekpe ekpe na-asị na mgbagharị niile unu mgbagharị na expenses niile unu mere na mmemme a ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ kunu tinyere ọ ga-adị ka aja ka unu chụrụ n'ezinụlọ a Jehova ga-esi na ya wee mere unu ihe unu na-enwetabeghị na ndụ n'aha Jizọs. Ekene m gị ọ ga-adị gị na mma.
onye isi ekele m gị o biko megoro ka ọha na eze mara afa gị na onye bụ ekele m gị o afọrọ m mbụ n'ụgbọ ebe wee sị na unu zuru ka eme na asị na ọ ga-adị unu na mma n'aha Jizọs and anyị anụgwu ezigbo akụkọ na mma bụ ezigbo mmadụ wee sị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs biko gbara ọha na eze ka obi dị gị taata na mmemme anụwa unu bịa emetakwara unu ọfụma Just thank God for the life Mama has lived. Because now, at her age, we should be thanking God. We don't do a job, but we don't buy a job with that thing. That's why it's so bad in the way I want. We don't do ọ ga-adị na mma ọ nwere ọzọ ị nwere ihe na Chineke ka o mere ezinụlọ a ma ha mesịa mmemme anụ a Chukwu nke ka mma ụmụnne bi n'obodo mgbanwe ezigbo ebumnobi anyị na-achị na-esi ya to be united nwere ekwesị ya bụ gbasara because ama m na ebe mama ha bụ ka ọ ya gbasa bụ the grace of God they can be able to accomplish Amen. Ọ nwere dịka okwu nkasi obi na-enye ezinụlọ anụ a all this one abụrụ m mama ha very oge ọ na-anya what the life na o nwetasi ọ bụ na Amerịka ma ọ mere onye akara ịdị but they have done everything possible to do our life but as a teacher that's the most way for the woman and at her age that's the right way so how will I wear a castle with my own church woman nwa Amen. Ekele m gị o ọ nwere afọ a na-etu gị etu emezie Chukwu ka anyị ma onye ewu egwu bọz ma onye ewu the whole Empire Media ma onye ewu anyị na-ekele gị wee na-asị na ọ bụla ịbụ ala na ịdịla site na ọ bụla ịbụ mma na ịbụ nkwụ enu n'inyekwakwara Boz Empire Media ọrụ wee ogbo na ọgwụ na ịgma ha anyị na anyị mmanwụ na anyị si na anyị fụrụ aka gị na sizin a niile anyị fụrụ aka gị na okeshọn last year anyị fụrụ aka gị nọ Lagos branch ka isi wee na-eje wee na-asị na ọ ga-adịrị gị na mma o na mbọ niile ịgbala mmemme anụwa ọ bụ ego ọ bụ taịm ọ bụ ụgwọ nke itufu na Jehova ga-esi na ya wee mere gị ihe na o mebeghị gị na ndụ n'aha Jizọs ekele m gị o ọ ga-adịrị gị na mma o onye isi ekene yo ọrasa biko megoro ka ọha na eze mara afa gị na onye ewu the vocal aha m Brokinsiri Chukwugbo ọ ga-adị gị na mma ego bọz na-ekene gị yo biko menụ ka anyị mara ife jikọta gị na ezinụlọ a na-eme mmemme n'ụbọchị taata ajụjụ nke a ọ karịzịa ọ maka the interest of the viewers ọ bụ maka m ihe jikọtara na mụ nwa afọ ọmụdị Eda brother na ezinụlọ na ezinụlọ ndị be Chukwugbo eze mostly all my mother ka m na akwa today mbụ Charity Chukwugbo onye nwa bụ mụnwa with the only son so anyị na-akwụ ya n'ụbọchị taa aga na m ekele gị na mbụ na m akasị unu obi ka unu hafụ ebe akwa dịka ndị na-enwere olileanya
n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ozu. Anyị amanjụwa gị ka mama si wee bie ndị ya maka na many people agbagwo ezigbo ama na mama biri ndị ya ọfụma. Anyị wee na-ekpekpe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Biko bụ na ọha na eze ka obi dị gị taata unu mere mmemme anụnwa. N'eziokwu obi dị m aṅụrị because obi ji wee dụrụ m aṅụrị ebegheziri m akwa ụbọchị asị na my mother nwụrụ ebere m akwa because ọ nwere ọtụtụ ihe m yọrọ Chineke ebe my mother nọ Chineke mechara m anya ayọrọ Chineke nye ekene ka ọ bụrụ na ego e ga-eji nleti ya ga-eme ọnwụọ na Chineke zakwara m ekpere anwa otu ọbụla o si were do Chineke na-ehute nzọpụta like last year anyị rọshiri ya to UNTH anyị spend a lot na Chineke na revolve onye because doctor treat and God heal. So obi jupụtara m aṅụrị na nne m anwụrụ today asị na afụghị ego eji enye ya treatment asị na afụghị ego o ji eri nri oge ahụ ama m a lot of things Chineke nna m mere nyuzuru m wee mee ọ bụrụ n'ike aka m asị na Chineke na-eprovide asị na obi Chineke na-eprovide asị na osi Chineke na-eprovide ọ ihe inye m because ọ nwere my elder sister nke nwụrụ oge anwa nwụsị ọ bụ na ọkịta ọ ma nwụrụ so na m kelere Chineke n'ebe nne m nọ na Chineke mere ebeghe m akwa arịrị ebeghe m akwa n'ọkwa na m mere ka m mee nke ọzọ so ihe ọ bụla sopozuru ime site na amara Chineke emechara m ha ncha. Ekele m gị anyị fụrụ mbụ n'ụgbọ na mmemme a wee sị na unu zuru ka eme na-asị ndekọ unu ji na ọ ga-adị unu na mma n'aha Jizọs. O nwere ekpere na ekpere ezinụlọ a ị na-achịkọ merụ unu na ezinụlọ a bụ mmesịa mmemme a? Ekpere m na-ekpere Chineke nye anyị ogologo ndụ na ahụ siri ike n'ịtụ ahụ nsiri egwu because na o nwere nnọọ ndụ today but ụzọ ha gbagọrọ agbagọ. O nwere ndị nọ ndụ today mana ha aghọtara ihe ha na-eme. Ekpere na ekpere kacha Chineke nye anyị ezinụlọ a ogologo ndụ na ahụ siri ike na ịmara usoro Chineke because ịmara usoro nke Chineke ihe ọ bụla ị na-achọ inwetagwu ya ndụ ebighị ebi ọ bụ ahụike ọ bụrụkwa ego ọnwa na everybody na-achụ inweta ya so na mmasị na Chineke mere anyị nye anyị ogologo ndụ na afọ na uche na ịtụ aha nsọ ya ekpere m na-ekpekarịcha nwoke nwaanyị na ezinụlọ. Ọ nwere afọ a na-etu gị etu? Nwere afọ otutu a na-etu m some na-akpọ m KC some my business partner na-akpọ m KC some na-akpọkwana m Great Pickens Global Limited that is my company name. Some na-akpọ m Great Pickens Global Limited some na-akpọ m KC so enwere m afọ otutu just my business name and my name that KC Onyelo Chukwugbo that Great Pickens Global Limited is my company name so enweghị any unique name just no name attached to me. Ekene gị wee asị na ọ ga-adị gị na mma ego bọzi na-ekene gị dị ho bọzi Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwe na-asị ide ka iji ọ ga-adị gị na mma n'ihi na ndị bụ onye na-amafa ka a na-asị ide ka ha jie na-ekpekpere na-asị na mmemme ahụ n'oge mere n'ụbọchị taata ga-adị ka aja ka unu chụ n'ezinụlọ a ya ọ ga-esi na ya wee mere unu ihe dị ụkọ n'ezinụlọ a ọ ga-enye unu mmepe ụzọ ịfụnanya zuru oke udo tọrọ atọ ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ana m asị ọ bụ ego ọ bụ taa ma ọ bụ okwu ọnụkọ nche na mmemme a Jehova ga-akwụghachi unu mmaji ka mmaji n'aha Jizọs. Ekene gị ekele asị na ọ ga-adị gị na mma Ekene m gị biko mee nụ ka ọha na eze mara afọ gị na onye bụ.
ọ ga-adị gị na mma gwa na anyị ife jikọtara gị na ezinụlọ a na-eme mmemme taata nne m nwụrụ ọ na-akpa taata ọma m nkwu onye mma asịrị right from my childhood mana ọ na-alụ ọrụ niile gbaa m ume kaa m obi dọnyere m ukwu n'ihe niile nke m na-eme nke bụ na ma tata ma echi na ụkpụrụ ọ kwara m ọ gaghị echi echi ihe m mụtara n'aka ya ndị nkwado o nyere m onwe ihe ga-anapụ n'ime ya site na amara Chineke. Ekele m gị na mbara ma kasị gị obi sị ka ya fe ibe akwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgbọ onye ọbụla ji ndị mmadụ agbagbo ezigbo ama n'isi a wesị n'obiri ndị ọfụma anyị were ekpekpe na-acha ịbara gwụrụ mkpụrụ obi ya ore dị na ndokwa n'aha Jizọs. Gwara anyị ka obi dị gị taa obi dị m nọọ shuga koted obi dị m mma obi ji dị m mma bụ na e mere ihe a niile anụghị mmiri ezoro onweghịkwana ụkọ ikuku ajọ ikuku shikuo gasa ihe a bịara ime okporo ụzọ niile anyị gbara garị ọfụma onye ọbụla bịara ebe a gwara n'iru site na amara Chineke so ụfọdụ si ebe tere aka bịa kpọkwara na fon si na ha anarugo so obi dị m mma ebe ọ bụ na nna anyị gara ụwa nchekwa na-achụ ụgba ebe o si dị ụwa na-arụ ụlọ ọ dịrị wee mee ihe kwesịrị ka emee ya tata wee naluo dịka omenala si wee kwado ya ana m asị maka na ọ bụrụ ndị niile kwadobere mechara nke ha mana ebe Chukwu kwadoro anyị mechaa ha ncha na-enwe nsogbu ọbụla ana m asị ekele dịrị Chineke ma n'ihi nke a obi dị m ụtọ. Ekele m gị ọ ga-adị gị na mma o nwere ihe na-agwa ndị ikwu na ibe na ndị friends and well wishers ndị chọrọ iwe ebe na ezinụlọ na-ata ata ana m asị ndị ikwu na ibe m ndị chọrọ m bịa taa ndị enyi na ndị ọgọ na Chineke onye gbara ha ume na wee chọrọ m bịa n'ụbọchị taa ga-enye ha ọchịchị obi ha niile ebe ha nọnyere m taa Jehova ga-anọnyere ha Chukwu ga-anọnyere ha ihe ọbụla nke ha kwadoro ime ọ ga-agara ha sịrị ewere n'aha Jizọs. Amen. Ekene m gị ọ ga-adị gị na mma nwere afọ a na-etu gị etu ndị eji mara m Zakitek Aluminium. Zakitek Aluminium ego bụ ekene gị the whole Boys Empire media ma onye wụ na-ekene gị wee sị gị jide ka iji na ọ ga-adị gị na mma anyị fụrụ ka ihe si wee dị ha na Naịjirịa rụkwa ụzọ akwachapụ ya ihe adịra aja wee sị na Jehova ga-akwụghachi unu mmaji n'aha Jizọs na akwamozu ahụ unu mere ga-adị ka aja ka unu chụ Jehova ga-esi na wee mepere unu ụzọ nye unu ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ịfụnanya zuru oke mmepe ụzọ tọrọ atọ udo tọrọ atọ wee na-asị na ọ ga-adị gị na mma ife dị ụkọ na ndụ gị na-enwetabeghị Jehova ga-esi na mmemme a mezuru gị n'aha Jizọs ihe na-aṅaji nche ka ịkpọ m next 6 months na Jehova emegburu gị ekpere mkpere gị maka na abụkwa m onye amụma bụkworo pastọ hapụkwara m ọpa kamera ekele m gị Zakitek ego bụ ọzọ ekele gị